onwuelo laba samala, onwuelo laba samala, anyị bi n'ogbu samala, ogbu toro ogbu samala, onye egwu ọtọ samala, onwuelo laba samala, onwuelo laba samala, anyị bi n'ogbu samala, ogbu toro ogbu samala, onye egwu ọtọ samala. Abịa m ọzọ n'ụbọchị taa n'akụkọ iho, akụkọ gbasara onwuelo. If this is the first time of coming in contact with this video, please kindly subscribe to this channel and turn on your notification bell to get notified whenever I upload a new video. In this channel, I teach Igbo language. Learn Igbo language with Adibo. Learn in a fun way. Today, I am teaching you another section of Akụkọ ifo. Akụkọ ifo bụ folk tale in English. Akụkọ ifo bụ folk tale. Today I'm teaching you about onwuelo. Ana m akọrọ gị akụkọ iho maka onwuelo. Onwuelo bụ nwa agbọghọbịa mara mma rinne. Ọtụtụ ndị di nọ na-abịala onwuelo dịka ha nụọ ya. Onwuelo jụrụ ajụ n'ihi na ọ chọrọ nwoke mara nnukwu mma ma nwekwa nnukwu ego. Mana ka ụmụ nwoke na-abịara onwuelo na-agba nhọ maka na ọ fụbara onye mara mma ka o si chọọ na onye ji ego ka o si chọọ. Nne na nna onwuelo dụrụ ya ndụmọdụ ka ọ nụrụ di, mana onwuelo egeghị nne na nna ya ntị. Ka ọ lụrụ otu ụbọchị, azụ nọ na mmiri wee jikere n'ụdị nnukwu ọgaranya, jikerekwa n'ụdị nwoke mara mma rinne. Mgbe ọ bịaruru n'ụlọ onwuelo wee ṅụrịa maka na ọ fụgo ụdị ihe ọ na-achọ. Ọkwụ na-aghọta akụkọ ifo a na-akọrọ unu. Lotekwa na ngwa gị sị gị na akụkọ ifo bụ akụkọ emeghị eme, kama na eji ya akụziri mmadụ ihe, ejikwa ya akụzi omenala, jikwa ya na-akụziri ndị mmadụ ezi omume. So mgbe azụ nọ na mmiri jikere wee bịarụ onwuelo dị n'ụdị nnukwu ọgaranya makwa mma nwoke, onwuelo nwere aṅụrị na ọfụgo ụdị ihe ọ na-achọ. Onwuelo wee kwerụ na ọ ga-anụ azụ dị na mmiri ahụ bịara n'ụdị ọgaranya. Mgbe emechara ihe niile, gbachaa nkwụ onwuelo wee soro azụ bi na mmiri wee nawa. Mgbe ha nọ na-ana, ha gagidere gafee mmiri dị iche iche. Mgbe ha nọ na-agafe nnukwu mmiri a, ụjọ malitere tụwa onwuelo, mana o nwere ihe ọ ga-eme maka na ihe ọ chọrọ ka ọ fụ. So mgbe elute na mmiri nke azụ ahụ bi na ya, azụ ahụ bịarụ onwuelo dị n'ụdị nnukwu ọgaranya nwoke mara mma wee bido gụwarụ onwuelo egwu. Onwuelo laba samala, onwuelo laba samala, anyị bi n'ogbu samala, ogbu toro ogbu samala, onye egwu ọtọ samala. Mgbe ọ nọ na-agụrụ onwuelo egwu a, maka na ọ chọgo ịba na mmiri nke o si na ya wee pụta. Mgbe ọ gụchara onwuelo egwu a, ọ dakpuo na mmiri, ghọrọ azụ baa na mmiri. Onwuelo wee malite wee bewe akwa, berezie akwa wee naba. Kedu ihe ọ na-akụziri anyị? Ihe ọ na-akụziri anyị bụ, maka na agwa gị na akụkọ iho bụ akụkọ eji akụziri mmadụ ihe. Ihe ọ na-akụziri anyị bụ gị gbaa mbọ na-ege ntị mgbe a na-adụ gị ndụmọdụ. Ọ bụrụ na nne na nna gị na-agwa gị okwu, ị na-ege ha ntị. Ihe ọzọ ọ na-akụziri anyị bụ na ọ bụrụ ihe niile na-egbu amụma bụ ezigbo ihe. Dịka oyibo si ekwu ya, not all that glitters are gold. Ọ bụrụ ihe niile na-egbu amụma bụ ezigbo ihe. So before i rie ihe, nyochaa ya enyocha, dị sure nọ nke ezigbo ya. Maka na onwuelo galụzi ọ bụghịzi ihe ọ chọọ ka ọ fụ, o wee belụzie akwa wee nawa, maka na azụ bi na mmiri bụ ihe bịara ya ji. Ọkwụnụ ghọtara akụkọ ifo a nke m na-akọrọ gị n'ụbọchị taa. Learn Igbo language with Adibo. Achọrọ m ka ị gaa na comment section ka ị gwa m akụkọ ifo ịma mgbe ị na-eto eto dịka nwata. Ịma na ụmụntakịrị kịta amazi ihe bụ akụkọ ifo.
mana anyị chọọ ka anyị bidokwa ihe a dịka m na-akụziri gị akụkọ ifo a. Kpọta nwa gị, kpọta ụmụ ka ha na-ege ntị, ka ha na-anụ, ka ha mara ihe bụ akụkọ ifo, maka na ụfọdụ n'ime ha amaazị ihe bụ akụkọ ifo, maka na etu anyị si wee zụọ anyị na etu esi azụzụ ụmụ kịta dị iche iche. Ask me anything in the comment section and I will answer you. Learn Igbo language with Adibo. If you're not subscribed, please kindly subscribe to this channel. Let's learn Igbo language together. Maka na asụsụ anyị bụ njirimara anyị, asụsụ anyị bụ omenala anyị. Our language is our culture, our language is our heritage. Let's learn Igbo language together. Ka emesịa.